Oje Kora. Tata bụ 3rd March 2024. Anyị na-eche Tom Motogu. Cosmos Ogugu Agagwo ezokpoka ji na aba. Otogu nwere ngabasị. President General Go City Exclusive Fitness Club. Otogu duru anyị na develop in azụ. Maka sị n'ife kwuru ife akwụde bịa. Eze na aba. Na mbosa mukwa ndike na mba ka nwere ibe. Mana dike na agbofu ya kali ibe ya. Ọ na akala aka ka o si. Ọ na-emekwa agbara sewala okwu ya dobukwala asụ dọgbu n'ofe. Maka ọ na-ema na-agosi nwata awọ n'ikpe okwute na alụkwali anya aka. Nya bụ ka ofe okwute ọmala okwute, ọfụkwa awọ mala awọ. Eze na bani ya dike echi na echi ada agwụ agwụ. Ogogwu isi kara aka na-ebu ogidi. Eze na aba. Iya na-eje na abata. Ọ bụghị gị m ga-abụ ngozi ịnata ya bụ ngozi. Odogwu agwọ niile n'ọkụ agwọ niile n'ọdụ ogologo mana enwere eke nwọbịa. Oyi m ịpụta nụ n'ọfịa osisi kwu n'ọfịa ha erika mana enwere oke osisi. Ọfịa bụ na ifulu oke osisi a ịmalụ ụlọ ọfịa ka erika ife na m ụgbọala ọ sị m n'oke osisi adịpụ na nkịtị ọgbọka n'oke osisi adịpụ na nkịtị n'ugbo eze na-aba oke osisi adịpụ na nkịtị n'ugbo. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you, Odogwe. Happy birthday to you. Happy birthday, happy birthday to you.
Aba Kingdom. Power.